Ekele abụ m Chukwuma Ogbonna. Ngagharị iwe ndị uwe ojii ala anyị Lara Ezumike Nka. Ha mere nke a n'isi ogige ndị uwe ojii ala anyị dị n'Abuja n'izu ụka ole na ole gara aga, wee jiri ohere ya kpesaga na ego ịdị ụlọ gratuiti a na-akwụ ha epeka, na ụgwọ ọnwa n'ọnwa ezumike nka penshọn a na-akwụ ha epekakwa, wee kpọọ okuku ewepụ ha n'usoro ụgwọ ezumike nka, mere ka nke ha ghara ịdị na-eje eje ma na-eme ihere, ma e wee tụnyere nke ndị soja Lara Ezumike Nka. Ka ndị uwe ojii ala anyị Lara Ezumike Nka na-ekwu na ihe dịbe ebu adị ebe ahụ, mekwa onye soja na mkpesa nke ya, mekwa ngagharị iwe ndị soja Lara Ezumike Nka. Complete. Instead, they are giving me 3.4 million, which is not up to half, as someone that has served for 31 years. How can we be happy? President is doing for people to praise him. I want him to see this video. If army happen to go for strike for 24 hours, the whole Nigeria will sink. They will bomb that villa where in there inside. These people that we are giving our life for them, and yet they are not recognizing soldiers. As at 2024, there were increments in the system. The increment is supposed to reflect on the new chart, but they are still using the old one to pay. After some time, we wrote to them. We were expecting them to write back to us that they have there is an increment. They never write back, meaning they are sitting on top of that money. Talking about the gratuity now. Come to the SDA. The complete half of that SDA is still with them. What is SDA? Security Disbursement Allowance. Disbursement. That money is still with them. Now, talk of the parking allowance. The parking allowance is supposed to be paid after a few months. After they approve your voluntary discharge, after your terminal leave, they are supposed to pay you parking allowance after they pay your money for you to enable you park from the barrack. They didn't pay that money, and they have frustrated some of the people that are still living in the barrack, because without that money, according to the OBAT, without paying you that money, they are not allowed to leave the barrack. But they are chasing them out of the barrack. They say more park for barrack, we don't park. Let them pay us, who are parking allowed, they don't pay us. They say more gratuity, they call it gratuity. Up to date, nothing happened. Footballers will go play ball for just 19 minutes. How much they give them? We will retire, we suffer it. We will suffer it for the country. They don't give us 1 naira. Good 4 years. If you look, I will come on my trouser, I will show you my iron. Where they come my body. See my hand, iron day. They let them give me my money, they cut my money. Am I the president carry money, they give players where they go just play 19 minutes. Me where I serve hundreds of millions of naira. They just continue to go to my money. Yes, Ngagharị iwe ndị soja ala anyị Lara Ezumike Nka n'isi ụlọ ọrụ ministri gọọmenti etiti na-ahụ maka okwu ego dị n'Abuja, nakwa mkpesa onye soja nke ha jiri ohere ha wee kwue na a na-eji ha ụgwọ maka ego ha kwesịrị iji na-akpọ ụgbọala iburu ibu ha
kwalie n'ogige ndị soja n'oge ezumike nka ha ruo, na a na-eji ha ụgwọ maka ego mkpuchanye nke ọrụ nchekwa SDA na ego ịdị ụlọ gratuiti ha ezughị oke, na ụgwọ n'ọnwa n'ọnwa nke ezumike nka penshọn ha ezughịkwa oke, na eburu n'obi na n'ime afọ 15 maọbụ pekarịa ha ji lụọ ọrụ soja maka ala anyị, na ha jiri ndụ ha wee chụọ àjà, n'udo tinyere ụfọdụ n'ime ha n'ọnọdụ ọlụsị dị iche iche, ma anya mpịa ma ntị ịkpọ, ogbi, eze mfụrụrụ, enweghị aka, enweghị ụkwụ, ụbụrụ, na ọnwụ kpatara ụfọdụ n'ime ha ji bụrụ ndị udene na anụ mpama ndị ọzọ riri ozu ha n'ọhịa ọgbọgụ dị iche iche. Ha rụtụrụ aka n'ego gafere 100 nde naira na 10 nde naira 5 gọọmenti etiti nyere ụmụ nwaanyị ala anyị gbara bọọlụ bute iko ọkaibe Afrịka n'otu n'otu, gụnyekwe ụlọ obibi nwere ọnụ ụlọ ndina 3 nakwa akara ugwu ala anyị OON gọọmenti tinyekwara ha, wekwagharịrị maka anya na-eleghara ha ọtụmasị na ha bụrụ ndị nchedo na ndị nchekwa ala anyị, gụnyere ndị nọ n'ọkwa ọchịchị, na ha hụchakwara ọnọdụ ndụ agụba wee hata ọnọdụ ọnwa atụ egwu. Mkpesa ndị uwe ojii lara ezumike nka na nke onye soja tinyere ndị soja lara ezumike nka nọ n'ọnọdụ anamahụ ahụ na-ewere tụnyere nke ndị ọrụ oyibo na ndị nkụzi lara ezumike nka nọ n'ọnọdụ anamahụ anya. Nke a bụ maka na eji ndị ọrụ na ndị nkụzi lara ezumike nka ego ịdị ụlọ gratuiti site n'ọdịka afọ na-abụ gafee 12 na steeti ole na ole n'ala anyị ma rute taa, na aka ji ha ụgwọ ọnwa n'ọnwa ezumike nka penshọn na steeti ole na ole ala anyị rutekwa taa, na aka ji ezinụlọ ụfọdụ ndị ọlụ nwụchuru anwụchu ego orubere kwesịrị irute ha site n'ọdịka afọ na-abụ ruo n'oge kwesịrị iru dịka 12. Ahịa bụ na a na-ekwu na oke tagburu nwa mmadụ nka pechiri ego jebe ipi eze, o wee bụrụ maka nzube ndị ụlọ ọrụ RMAFC oke na ọrụ ha gụnyere ikpebi ụgwọ ọnwa ndị nọ n'ọkwa ọchịchị. Nzube ha welitere n'isi nso a ka ejiri mmaji na ụma bulie ụgwọ ọnwa ndị nọ n'ọkwa ọchịchị, na-ewetuka na onye isi ala Naịjirịa na-erirịtọ 1 nde naira na ọkara n'ọnwa. Anwụsị agbakọ, anyị maara na ndị nọ n'ọkwa ọchịchị n'ala anyị na-eri 100 nde naira n'ọnwa site n'ụgwọ ọnwa, ego mgbuchanye na ọsụ na ọsị ya ndị ọzọ, marakwa na opekata mpe ndị ọlụ bụ 10 naira 7, marakwakwa na orikata mme ụgwọ ọnwa ndị ọlụ bụ achọkata ahụ ka aja ahụ ndị nke ha gafere 100 naira 8 kwa ọnwa.
bịa marakwakwa na ndị ọnụ si dị were ata aka n'ọnụ maka oke ngara ọnụ ngwaahịa ọ dị azị na-akpatara ha ịta ahụhụ. Ya bụ nzube ndị RMAFC dịka itinye ose n'ọrịa ụdọ anya chọrọ ọgwụgwọ maọbụ igbu nwata na-achọ ibe akwa aka n'ọnụ. Mmadụ dịka Maazị Peter Obi uche ya dị n'ịchị Naịjirịa nakwa otu izugbe NLC jikọrọ ndị ọrụ n'ala anyị ji wee kwue na ya bụ nzube na ọnọdụ ka anya ukwu nke ndị ọchịchị ikwebe nri ọgbakọta ala azụ. Anyị wee na-ahụ ya bụ nzube ndị ụlọ ọrụ RMAFC omume ike gwụ ọsọ ori ọchụgba ọkụkọ maka na ha kwesịrị iji uche kụọ ọkpa dịka ihe dị n'ala anyị taa wee mata na ekwesịrị iji ọkụ wee zere nchi egbe. Ozi Ugo okenye gwọ ofe ụmụazị azọwasị ọkụ. Ọkpara nkụ ọrụrụ sịrị ngwere bịara ya ọrụrụ. Ọkụkọ tụsu eru eru ya gbanakwa ọsọ oju nwa nkịta isi ọtọ onye nwe ya. Abụ m Chukwuma Ogbonna. Ozi Ugo Chukwuma Ogbonna onye nnụ ya kọtụrụ ikwu na ibe ya.